Kanga ndudu ego na fano no bono anesini nwere igbo bo nkono iyo ibulo yo kanga tiji si no bono obodo kirieno oda kamelebu wa mona CFC kamelebu wa mona CFC kamelebu wa mona CFC wonya juju aju na wonya mamba kwana wonya aju na nyifanyi na-eme n'osi na chi kamelebu wa muo ina-emenu nke gị kamelebu wa mona CFC kamelebu wa mona CFC wonya juju aju na wonya mamba kwana ogidi iyo kokoko aye obodo kirienu no ndị tiri ijele na mmanwụ ọzọ na-agba n'ilo amụma na-egbu igwe ebe onye na-eje ejeta ife ka ọ na-eje ife onye na-eme emeta ife ka ọ na-eme pakụwa ụdaga ụda anya akụgharị anya na mmiri mara ugo asaghị ugo alụ ife sọlụmụ nne n'ụwa na asọgo ochi onye ajụjụ ajụ na mụ onye ama gbakwana mụ na CFC na anyị nọ n'ọgbọ mmebe n'ụwa mụ na CFC ibu ụlọ ọgaranya ị na-eme ife suyenu kamelebu ụwa mụ na CFC mmelebu ụwa mụ mmelebu ọgaranya na ndị dị mma nọ na CFC ndị ọgaranya nọ na CFC Corporate Friends Club International otu nwere ịfụnanya otu ọgaranya fugonu ndị ọkanga ndị udu ego igirigi si n'enu kwachukwu kwere ndị Igbo ndị ubi ego ndị ọgaranya nọ na CFC anyị na-eri akụ na-etinye alụ achụ ịgba mbụ anyị ezukọ n'igwe maka na ụda egbe dị iche na bọmbụ maka ụdaga ụda anya akụgharị anya maka na aka na mma adịghị azụ anụ na nwata rie mkpiri ebu na ọmara ụta anụ n'aka nji wee kwuo si onye ụta takwa na mbụ onye ajụjụ ajụ na mbụ ihe onye ụta ta na m onye ama mgbakwa na m ka mmelebu ụwa mụ na CFC ka mmelebu ọgaranya na CFC
ajụjụ na-ajụ kelu ndị bụ CFC ndị ọgaranya ndị echichi ha bụ Corporate Press Club International otu nwere ịfụnanya n'ụwa niile. Anyị bidoro na Western Cape na South Africa n'alọ 2016. Mmadụ na-anọ ndị pụtara ife anyị kpọrọ ofe kpakpando nọ gbajikọtala onwe fa ọnụ wee kpọba ndị ọzọ gbapụrụ n'oge ezugo na mgbịrịgba ọdagonu n'eluigwe. Onye ọbụla zụkọta site n'ugwu site na ndịda bịa ka anyị mebe ife Chukwu zitere anyị ka anyị mee n'oge ezugo. Ndị dị mma si na mba dị iche iche bịa awekpọfa Corporate Press Club International wee gaba n'iru. Mana mgbanwe anyị na-aga n'iru n'elu ụwa ekwensu na-agagharị mana ike Chineke kike ekwensu. Corporate Press Club onye atụla anyị ife anyị na-eme. Amụma na-egbu igwe duru m ka mmere bụ ụwa mụ na CFC. Ndị dị mma na-eme ụwa na CFC ka mmere bụ ụwa mụ na CFC. Ifugo ndị ọkanga ndị ukwu ka mmere bụ ụwa mụ na CFC. Onye ajụ na anyị bụ anyị na-eme ka mmere bụ ụwa mụ nọ masịrị m. Ka mmere bụ ụwa mụ na CFC. Ka mmere bụ ọgaranya na CFC. Ka ime bụ ụwa anyị na CFC ndị ọma. Ka mmere bụ ụwa mụ na CFC. Anyị akpọba ndị ọgaranya na CFC. Honorable Franklin Ike Eze nwa Eze si na chi n'ọwọ ọgaranya ngada POT member. Honorable Lolins Ilonwa Nzamalụ na Amansi Kingdom member Mozambique branch na CFC. CEO Pameric Royal Industry Nigeria Limited. Mmere bụ ụwa mụ mmere bụ ụwa. Honorable Sam Chukwu Ojichukwu buru ụzọ Same Powerful na South Africa. Mmanwụ Mandela CEO Slick Empire Pty Limited na South Africa. Managing Director Same Powerful Oil and Gas Nigeria Limited. Ndị ọgaranya ndị ukwu. Honorable Emeka Osita Ọbatobie na Nimo Ọbatobie Durumu Kana. CEO Yemi Costa Pty Limited na South Africa. Ọbatobie na Nimo ọgaranya ngada. Treasurer na Johannesburg branch ndị Malego Pelisia. Honorable Obunemodezugo obodo Kirianu Mbalugulu n'Enugu ukwu. Mbalugulu azacha oluche Mbalugulu onye ọma. CEO
Triple B Trading Pty, CEO Ignite Launch na South Africa. Onyanwa bụ National Provost anyị. Honorable Dr. Uchenna Ude Watchman, CEO Jiwe Import and Export Nigeria Limited. Onyanwa bụ Secretary na Joburg Branch. Honorable CN Mobele Onowu na Westland dike eze mmiri n'ọgbụ nwoke mmiri na-ebute ego na n'ọgbụ CEO eze mmiri Investment Holdings Nigeria Limited PRO na Johannesburg Branch dike a na-ekwu ekwu a na-eme mmiri na-ebute ike ọgaranya ngada. Ụmụ Igbo ka anyị mere bụ ụwa na CFC onye anyị ụjọ jụ n'anyị onye ụtata n'anyị na ife sọrọ Chukwu ka anyị na-eme. Honorable Kinsiri Ikenna Ede Ochilọzụọ na Limpopo niile Ọhamadike ndị Igbo n'Enugu steeti Odogwu CEO Ladies Delight Assistant Provost anyị na Johannesburg Branch ọgaranya nwere ibe. Mmere bụ ụwa m onye ụtata na mụ. Honorable Chijoke NS Nnadozie Odogwu Pele na South Africa. Ife dị mma na Igbo CEO Golden Pele Ventures Limited ọgaranya nwere ibe. Onyanwa bụ Assistant Welfare na Johannesburg Branch. Honorable Orisa Benado Koye Akwana Kweze bụ onye nke mụ. Akwana Kweze nwoke dị ebube. CEO Beko Maritime Global Services. Onyanwa bụ Financial Secretary na Nigerian Branch. Mmerụ bụ ụwa m mmadụ achọ na mokwu. Honorable Ifeanyi Chukwu abụghị ndụ Agilobosi bagiri ego akwabata na n'obosi. CEO Harrison Trading Limited Odogwu na Johannesburg Branch. Honorable Eriko Denigbo Yedegbalịrị ụgbam Odogwu na Eziagụ ọgaranya nwere ibe. CEO Nadis Properties na South Africa. Onye ọma na Johannesburg Branch ọgaranya nwere ibe. Honorable Innocent Onyekwelu Nwawelu mmiri mara ego na Igbo obodo kirie mmiri mara ego onye ọma. CEO Louis Emon Otto South Africa Odogwu na Johannesburg Branch ọgaranya nwere ibe. Honorable Innocent Ogonna Osebo nwaka ịbịa na n'ogidi Odogwu na South Africa ọgaranya nwere ibe. CEO Ino Obogo Motors Pty Limited onye ọma na Johannesburg Branch ka ịnọ kwechiri ọgaranya.
amụ na o nwere onye mere ibi ya. Honorable Chika Eneje Yezo Mogo n'Obioma Odogwu na South niile. CEO Konya Properties Limited, Kentus Oil and Gas Limited, Konya Trading Pty Limited, Nwokedima Anya Baba Honorable Sir Chinedu Osita Yego Nejije na South Africa, Yeze Chukwumelo Junior na Nimo, Yeze Chukwumelo na Nimo Moketete, CEO Freedom Enterprises Pty Ogaranya na Johannesburg branch, iso na ndị nwere obodo. Honorable Sir Yebuka Belongu Odogwu mmiri obosi na n'obosi, Igbo kpọlụ n'ụmụ mmiri ego na n'obosi, onye ọma na Johannesburg branch. Nọ ndị dị mma ka anyị na-akpọ n'egwu nwa. Honorable Ifeanyi Chukwu Stanley Ọhanyika anyị ego n'Isu Ochi, Nwanekwu na Lọmala n'Isu Ochi Ụdakwenyi, CEO Stanford Limited, CEO Stanford Farm and Agricultural Limited, onye ọma na Johannesburg branch, iso na ndị nwere ife. Anya mama Honorable Kelechi Lomwanya Odogwu Ezugo na Nọba Omenkechi kwuru na South Africa, Ogalanya n'iso gara karịsịa. CEO Devontek Computer Limited, Ogalanya merubu ụwa gị na CFC. Honorable Kenneth Yeze Kwesịrị Pololozo ọnwa na n'ọka, anụ nyere onye ụsa na South Africa niile. CEO Kenny Amo Group na South Africa, onye bụ CEO Total Luxury Properties Nigeria Limited, Ogalanya melebu ụwa na CFC. Otigba gị echefukwana na ndị CFC na anyị bara ụba n'obodo niile. Na nkụdị na mba na-eghele ụfani inugo. Anya Baba Chief Honorable Emeka Francis Ochi Ogbuefi onye feze n'Ụmụabi Udi n'Enugu steeti, Wawa na South niile. CEO Yemi Juice Enterprises Pty, CEO Ochi Nwajugo Nigeria Limited, Ochi Moto n'Unemogo, Ogalanya melogo gị ka n'ilu a. Honorable Ifeanyi Maduka Yeze Afurukwe n'Enugu ukwu n'Umuli, Ogalanya na Johannesburg branch. Otigba ihe kechoke gbalaka, Otigba ihe kechoke haloke na pe. Na nwa agụ adatalaja ka nkụ ọlị ịya kwụbacha nwata ọtọ n'ala nne, maka na mgbada sisi abọnị ọkụ ma ọ bụrụ na ọ nwụọ.
maka na okwu dị n'ọnụ Otigba gụrụ na muso na CFC Honorable onye buchi ọrakwelu Otigba onye agụlụ yeso nne ụwa na CFC Managing Director Great Orax Nigeria Limited aka nwegwu obodo ekwerugonu na mmọnwụ kwụ n'ọgbọ mmọnwụ apụtagonu anya mọbọ nwakamuo Double Chief Emeka Elom Nwachimeleze n'Izo Kingdom Yeze Mebe Fego na South Africa CEO Emeka Nwachimeleze Foundation CEO Golden Praise Hotel and Suites na Saba Delta State member na Joburg branch ọgaranya nwere n'anya bobo ọgaranya Honorable Kenechi Uche Ozuome na Nachi CEO Kenisi Auto Trading na General Merchandise ọgaranya ngada mebu wama Honorable Arize Martin Anigwe Ifesiri Canada Zinuku onye anocha Director Tom Martins Pty Limited na South Room 14 branch onye ọma na South Africa Ndidi mmere mụwa na CFC Honorable Anthony Chimezie Nwosu mmiri n'ezolola na n'ụga mmiri n'ezolola onye ụga eno Director Anchor Property South Africa na Bloemfontein gị na wee nwere isi ọnọdụ ọgaranya nwere ibe mebe ọgaranya Honorable Mmadụ Abụchi Francis Obika Obodobo nwa beji anya na ọgarịrị gị mma Omenife n'ọrụ ukwu Managing Director Destiny Supermarket na South Africa ọgaranya mebe ọgaranya n'ikwesịrị ekwesị maka na ese na-ekwesị ekwesị ya Honorable Chinyerugo Wano n'Enugu ukwu PRO na Durban branch ọgaranya n'inwere ya onye Chinyerugo tugo n'isi nugo High Chief Seriaku n'Ozubulu Honorable Chukwudi Igwilo Onyabu Provost anyị na Durban branch Wande dị mma nọ n'ọgbọ na-eme ọgaranya n'ugo mmerụ m ụwa mụ na CFC Corporate Press Club ndị nwere Igbo bụ onwe ibele ndọ Honorable Chukwudi Udemba Yesu Udemba niile ọgaranya niile eme mma n'ụwa Member Disciplinary Committee na Durban branch Akabalako Nemogo na CFC Sir Honorable Emeka Obodike Prince Emeka Member na Durban branch ọgaranya nwere iwe anyị amụma Honorable Tuafiros Ajamma CEO Ajamma Holdings Pty ọgaranya nwere iwe isi aka nwaanyị go of Achala Kingdom Member na Durban branch ọgaranya n'inwere iwe Honorable Patrick Anisudu Ogbuefi Igwe Akụnụba Igwe
Akunuba Universe, member na Durban branch, Ogalanya Moribo. Honorable High Chief, Wobin Namwemena, Wowele Benato, and then we start local government. Wowele. CEO, Wobi Valka Pty Limited. Na Durban branch Kiso, where is your name? Wanna CFC Honorable Cosmos Wamukike Woshimili Jesus Woshimili Ego member na Durban branch Wonyomanobu Anayo Akanebu Yeze Dibo Nyoruku Ogalanya Ngada CEO Video Hotel and Suite member na Durban branch Eba Wakine Ogalanya Ngada Honorable Sir Nemeko Kafo Kija nine Ano kija jabuzo na South Africa Ogalanya ni mweli kobo CEO Yonu Glutathione Cosmetics South Africa member na Durban branch Ogalanya mwelibe Honorable Tugwebuka Nadi Omwe bendo dina kwese Omaneti Lola, Omaneti Jage member na Durban branch Ogalanya mebu wai Honorable Mbagwe na South Nine Alusia Borutuku Onye Kulobia member na Durban branch Ogalanya mebu wai Honorable Weze Ikechukwu Mbulo Sisi na Nimo Umwakamwa member na Durban branch Ndoma bi na Durban Okalisia Honorable Augustine Yekunife Wachina Nwata na Nimo Moketete Homeboy in South Africa member na Durban branch Ogalanya ni mwelibe the youngest billionaire Honorable Onyekachi Solomon Elebo Ojibalone Mogono Joto the Ballonman na South Africa Baronman Pty Limited South Africa Baron Cap Pty South Africa member na Durban branch Nyoma Nemuwa Nyoma Honorable Yeze Nnamdi Emmanuel Akwatuegu na Lelu N'Umunnochi N'Abia State Ogalanya Obiye di Aja CEO Jesse Imako Oil and Gas Nigeria Limited CEO FTS Global Pty Limited Ogalanya ni mwelibe mebu wayinu Kamerubu wa muna CFC Honorable David Ugochukwu Naji Yeze ndi Igbo na Durban Ogalanya mwelibe Managing Director Ugo Mas Mega Concept Limited Mice and More Entertainment Limited 007 Entertainment Pty Limited member
na Durban branch ọgaranya ni nwere ibe Honorable Nosike Okoye Ichie Nnanyerugo nwachi na-emere ibe na ụmụ awụlụ Adetiti ụmụ awụlụ na East London nwachi na-emere ibe ọ na-emelụ ndị ọzọ inugonu anya kpọbọ ọgaranya Honorable Chinonso Eze ụtọ bụ ego wanọ na Nsụka ụtọ bụ ego na South Africa ụtọ bụ ego na East London onye ọma na East London dị n'Okwechu ọgaranya na nwere ibe Honorable Ifeanyi Chukwu Igbokwe TMT T-Money mmiri ọma na ọzọ okporo mmiri ọma na ọzọ okporo na-ekwusi igo ndogwu Asuwaji of Ibadan member East London Honorable Ugochukwu Nwoye Arụsị Okwute soja na South Africa niile Ezo Moko Naba ọgaranya ni nwere ibe Honorable Obinna onye nwe ka nna akpọnegwu Ifekego East London niile CEO East London Global Nigeria Limited Itigwe na Nọbụ mebe ụwa ine Honorable Ikenna John Paul Chima Ichie Nnanyerugo na Nnewi Secretary East London Branch Honorable Chinedu Eze Ebubu ụmụ okorobịa wanụ na-adaziana member CFC Nigeria Branch ọgaranya na inwere ibe Ebubu ụmụ okorobịa mmebe ụwa gị n'eze na-ekwesị ekwesị ndị dị mma ka egwu na-etiri na CFC ndị mele ọgọ ka egwu na-etiri na CFC ka mmere bụ ụwa mụ na CFC ka mmere bụ ụwa mụ na ọ dị chi m mma onye ajụjụ na mụ onye imi esu na mụ ya ka mmere ụgbọ ọgaranya na CFC maka gịnị na ndị dị mma nọzi na CFC ebe anyị na-eme ọgaranya na-eme ọgaranya nyere onwe anyị aka maọbụ ọgaranya aka ụtaba na CFC ka mmere bụ ụwa mụ na CFC iya ololo ka mmere bụ ụwa mụ na CFC ka mmere bụ ụwa mụ na CFC